Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Hello? Hello? Che, na network ọjọọ na ihe ke nnọọ ihe. Hello? Aha. Ya, ndewo sa. Ya, ọmụ na-ekwu sa. Yes. Ọfụfụ. Ọfụfụ ndewo sa. Mba, ihe nkwe na-akpọ gị awụọ maka ụgwọ m ji go. In fact, bata ekwu gbasara ya. Ihe nkwe na-ekwu ịma na taya ndị nke butere m n'ikpeazụ. Ndị nke butere m isi oshi Europe ka isi oshi Canada. Ịma esi n'ọwụ yes sir. Ha zụga beta ha na-azụ ha na-anwụ. Onye m ji aga m akwụlụ ụgwọ maka na ha sị na aka ha arịghị mafụ ụzọ anyị na ha tighị ya na ụgbọala ejiri aka anyị nwazụ onwe na mmiri izo nga ma anwụ chasef ihe wee shikashịa. Ha na-akọwa na ndị ihe asị na ọwụ ochu na n'ụkwụ ụgbọala ha. Onye ga nna dị anụrụ m na ihe tụtụga n'ala bekee na-esoga ya azụga na ndị ọcha tụfuo gị tụlata ya ebe. Ndị na-atụtụkwa n'ihe ndị ara agbaga dị ya na ara agbaga gị na gị gwana anyị na ka gwanụ gị ka akpụlata gị nga e nwere ebe a ga-eti ya awụghala gị chen na ihe ọbụla gị ya ala maka ama m otu ga-esi ga ala bekee ise ị ga na-eweta ihe gị na-enye ndị mmadụ ndụ nga gị weta eke na-egbu egbu ọfụfụ. Mba ndị a esi mgbe ha kpọọ ndị eke bịa nga ihe eburuchakwala m masị onye metụ m aka nga na onye mgbanwe ya tụrụ abit onye ọbụla awa mana m si m akpọ gị ka m mara ma ihe a ha kwuo ọwụ eziokwu bikọs mụ aghọtaga ihe emegen ọwụghị ofu ọwụ ha abụọ onye ọzọ nyere apụọ ya ga-esi onwe ya sụkasị onwe ya sọnwe ya onye fụọ ọfụfụ gee ntị. Mba ya akwụkwa ya mba ebekwara m mba na memekwe gị ihe from nga m nọ ọjọs m nọ m hapụ nna ihe m ji n'aka nga na ma jọs hapụ gị na aga ebe m ga-aga na ke gị na Canada ebe ahụ ka ga agwụ dị ya nụkwa m na ka ihe a m jọs nnọọ bịa n'ụgbọala ke m na-agara gị ije m ga-agara gị ugbu a na gị hụ ihe ga-eme na ndụ gị. Biko ị ga-ama ihe ị ga-eme ihe ị na-ediri ịlọta ụlọ ka ewu ike maka na ajụkwara m ha ajụ sị oke na ndị nọkwanụ na ebe a na-agbapụta ihe na mmiri ọha ahụ na ụkwụ ụgbọala adịghị mma a na-akọ na ndị ka ha awụ ndị ihe a na a chọrọ ha ihe emechi anya ibu na na-ebubatacha ọkụkọ na-awụghị ọkụkọ na ndị ahụ awụghị mmadụ ndị ahụ ihe ọbụla ha hụrụ ha enyeghala ha ego emechi anya ebubata ya so ọkwa dị semti mega na eke gị n'ụkwụ ụgbọala ibubataga n'obodo anyị na ọrịghị mma anụmụ aka achọghị igirile n'ebe ị nọ na ịnọdụ ya na-eri nwa ndị ọcha mụ anọ nga na-aba ahụ isi ya. Mba biko nwe m ụgwọ m ji gị biko ndị mmadụ ka iji zọọ ndị igburu na-abịa ka ilie ha biko ma ị lọtara mema bifo ga emerụ gị ahụ biko imebiri m ahịa ngwanụ oke ndewo biko ma ọsịsọ biko ngwanụ okay bye bye. Yeah. Now I want call my name so that you know where it is coming from. Yeah.